na se ka Lady Victoria Ogechukwu Ayogu ni Obochi ke mkpụrụ bụ eziri ike na ndị ọkwa aka kpọmere n'ụka na St. Peter's Anglican Church dị na Okpuje wee fletezie na isue n'anyị na-eje maka isue n'anyị. She's a mother and grandmother and she's a mother and grandmother and big auntie to so many people and great mother-in-law, big auntie to so many people and great mother-in-law. Of Anglican Diocese and so. Hey, Okay, your hand down, yeah. Place it on top. Let's go. So. Shut up. The Anglican Bishop of Nsukka. Ọ pụpụtara ebuda ya dịka ikpuru osisi. Ọ na-ebuga dịka ọ na-agbapụta onyinyo. Ọ na-anọgide n'otu ebe ya. Etiti ndụ anyị nọ n'ọnwụ. Onye ka anyị ga-agbapụ n'ihi inye aka? Ọ bụghị gị onye nwe anyị, onye na-ewe igwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Otu ọ dị, gị onye nwe anyị Chineke kasị dị nsọ, gị onye nwe anyị kasị ike, gị onye nzọpụta dị nsọ kasịkwa n'ebere, onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, arala anyị nye n'aka ihe ụfụ dị ilu na ọnwa ebighị ebi. Onye nwe anyị mara ihe nzuzo niile nke obi anyị. Emetụla ntị ebere gị mepere anyị, marakwa anyị onye nwe anyị kasị dị nsọ, kasịkwa n'ebere,
onye na-ekpe ikpe kwesịrị ekwesị nke ukwuu, onye na-adị ndụ ebighị ebi. Ekwela ka ịdapụ n'ebe ị nọ na nke ikpeazụ anyị n'ihu nke ọbụla nke ọnwụ. Gịnị na-eche nna m ga-enye m ga-abịakwute m? Onye na-abịakwute m agaghị abịa ya ma ọlị. Onye ahụ nke mere ka Kraịst n'ọnwụ Chineke ga-ekwe ala anyị ihe pụrụ ịgba abụ ndụ Site na mmụọ ga-aga nke na-ebi ime anyị. nke a aṅụrịkwa ọṅụ obi nkịtịla ikwekwe ọṅụ Ọzọ ga-eme ka mara ụzọ ndụ ojuju afọ ọṅụ dị n'iru gị. Page 11, abụ nọmba 50. Page 11, as we know that. anyị na-asị Lady Victoria Ogechukwu Ayogu ya jee nke ọma. Ọnwụ ya nwoke dị ọkpara ya bụ ihe na-achọ ịlụwa the casket. May her soul continue to rest in perfect peace. Amen. Mama Jedore. That was the final journey of every human being in this world. May her soul continue to rest in perfect peace. Amen. Onye ukwu na-akwa, onye nta na-akwa. Lady Victoria Ogechukwu Ayogu ni Obochi. May your soul continue to rest in peace. Amen. Here come man. Site n'okwukwe na ezi olileanya nke bilitere ọnwụ baa na ndụ ebighị ebi site na onye nwe anyị Jizọs Kraịst, anyị arara mkpụrụ obi nwanne anyị Victoria Ogechukwu nye Chineke nke pụrụ ime ihe niile, were arịa anyị n'ala aja nara aja, ntụ lara ntụ, uzuzu lara uzuzu. Onye nwe anyị gọzie ya, onye nwe anyị debe ya, onye nwe anyị mụkwasị ihe nkiri ya ma emere ya ebere, onye nwe anyị gosi ire ọma ya ma nyekwa ya udo. Ekpere nke onye nwe anyị eze gị bịa ka eme gị na-achọ dịka esi eme n'eluigwe, ka emekọ ya ụtọ n'ụwa,
ya ịrịta nke ga-ezu anyị ụbọchị taa gbaghara anyị ọjọọ niile anyị mere pụta isi gbara mmere anyị ọjọọ edebela anyị n'ime ọnwụnwa adọpụta anyị n'aka ajọ ike gị na alaeze bụ nke gị ike n'ọtụtụ gwa mgbe niile amen. Chineke anyị ka na-aga n'iru ayọ gị ka inye anyị ezi nkasi obi n'ọnọdụ a. Cheta ezinụlọ a mere gị amara, iru ọma gị mụkwasị ha. Mgbe Chineke nke eluigwe na ịdị mma gị ga-adị n'arụ ụmụ ọrụ gị nwanyị, ka agụta ọdịmma gị n'ebe ha nọ. Ka Chineke udo, onye mere ka Jizọs Kraịst si n'ọnwụ bilie, nnukwu onye ọzụzụ atụrụ ọma, ka o site n'ọbara nke ọgba ndụ ya mee ka unu zuo oke n'ezi ọrụ niile n'ime uche ya, ya lụọ n'ime unu ihe niile dị ezi ma n'anya. Ka ngọzi ike Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu ma dịnyegidere unu mgbe niile. Onye nwe anyị nọnyere unu. Biko ka egbochigazi anyị. Ndị mmadụ biko shift ebe a ka nwoke gbochiri elu. Biko ndị na-egbochi ilu.